Mmemme na gịnị? Emume abụghị ofu ihe. Ihe mmadụ amara ọtọrọ ya. Mgbe ọbụla ị nụrụ a na-ekwu maka mmemme, mgbe ọbụla ị nụrụ mmemme, a na ihe a na-ekwu maka ya bụ gịnị? Activity. Asị na gịnị? Activity, ma ọkwa na ịkpọ ya program. Ọ bụrụ na i jiri ya mee ahịrịokwu, ọ bụrụ enwere mmemme njere tata, enwere mmemme njere tata, ọ pụtara gị n'oyibo, I attended a program today, I attended an activity today. Fụgị ya wee bịa na emume. Mgbe ọbụla ị nụrụ asị emume, mara na ihe na-ekwu maka ya bụ gịnị? Festival. Asị na gịnị? Emume pụtara festival. Iji maatụ, iri ji ọfụ, emume iri ji ọfụ, ya bụ New Yam Festival. Emume iri ji ọfụ, New Yam Festival. Ma ọkwa n'isi emume iti mmọnwụ, emume iti mmọnwụ, ọ pụtara gịnị? Masquerade Festival. Asị na gịnị? Masquerade Festival. Ndewo.